onye isi oche Anambra State Independent Electoral Commission ANSEC Barrister Magistrate Genevieve Osakwe ekwugo na Gọvanọ Chukwuma Soludo nyego ndị otu kọmishọn ahụ nkwado ka ha wee chịkọba mmemme họpụta maka ndị ga-anọ na kansụl ime obodo dị iche iche na steeti a ka ha wee nwee ike ịhọpụta ndị bụ ndị nwere ihe ekwe na-akọ ga-akwalite ọchịchị na kansụl ime obodo dị iche iche na steeti a. Magistrate Osakwe na-ekwu nke oge ya na ndị okwu ha na-ada agbowam na ndị isi oche nchere oge na ndị eze ọdịnala na President General na ndị otu ụka dị iche iche na ndị ndu ha nwere ọgbakọ n'otu ọcha oge ha gara njem nlekọta na Anambra East, Anambra West na ya melụm dịka a na-akwadosi ike maka mmemme nhọpụta ndị ga-anọ na kansụl ime obodo dị iche iche ga-enwe n'ọnwa ọzọ. Chibuzo Obidike pụtara anyị akụkọ n'aha kọmishọna ma bụrụkwa onye isi nke mgbasa ozi Busa Anthony Nnalue mere ka amata na onye isi ndị ANSEC kwuru na ihe eji eme ya bụ ntụliaka bụ nke ga-abata n'okpuru ọchịchị n'oge na-adịghị anya ma gwa ndị eji okwu ha agba izu ka ha nyere aka n'ịfụ na ụlọ ọrụ dị na okpuru ọchịchị dịgasị iche iche bụ nke enyere aka ka enweta ebe a ga-ekpoba ya bụ ọtụtụ ihe a ga-eji mee ya bụ ntụliaka. Magistrate Osakwe mere ka amata na ya bụ kọmishọn enwere pati ha na-akwado maọbụ nwa onye ha na-akwado ma mee ka amata na ya bụ ntụliaka nke a ga-eme bụ nke a ga-eme etu kwesịrị n'iji fụ na esoro ụzọ nke iwu n'ihe gbasara nhọpụta. Ọ gwara ndị ya eme ya bụ ntụliaka ka ha sonyere na ya bụ ndọrọndọrọ ma họpụtakwa onye nwere ikikere ma nwee ezi agwa n'ịfụ na obi aṅụrị, ezi nchekwa na olileanya nachietere na okpuru ọchịchị ha dịgasị iche iche. Na mbụ n'oge ọ na-ekwu okwu ka onye isi ndị eze ọdịnala n'okpuru ọchịchị Anambra East bụ Igwe Lawrence Nwofia kpere ekpere maka udo nakwa ịdị n'otu dị na ọtụtụ obodo dị na steeti dịgasị iche iche na Naịjirịa ma kpokwue ndị ga-esonyere na ya bụ ndọrọndọrọ ka ha bụrụ ndị ga-eme ya bụ ndọrọndọrọ site n'ịhụnanya nakwa ime omume nwanne. Ọtụtụ ndị kwukwasịrị okwu na ya bụ mmemme gụnyere Maazị Obiajulu Jideofor nakwa Maazị Edwin Chigbata ebe ha kpọkwuru ANSEC ka ha gbaa mbọ fụ na ihe eji atụ ya bụ ntụliaka mbọsị ndọrọndọrọ ga-abụ nke ewebatara n'oge ma zụa ndị ga-enye aka fụ na ya bụ ndọrọndọrọ ga-aga nke ọma.